Ekene, aro mesibota arojo. Arojo kwa? Ke undi ka ro? Obin. Obin. Ewetam gị ha iji gosi gị otu nsogbu gị imela Ihunanya nwere n'ebe ị nọ enweghị ike imebi ya afọ gị n'anya Ekene afọ m n'anya obi mere onwekwa n'okwu onwekwa n'otu mmadụ ga-eji kọwa ya ma kọwa ụlọ dịka ofụrụ anya m fụrụ n'ebe ị nọ afọ m gị n'anya nke ukwuu mmadụ kwa m ọ pụrụ apụ ka m bịa alawa mba nụ ị ka just na-abịa n'ọtụ nụ biko nụ emesigo m gị ka mụ na gị nọrọtụ oge ị ga-echetụ ka mma mbata hụ onye wetara kenekwanụ gị biko nụ obi m biko ọ ga-amasịkwanụ m ịnọ mana ihe m ịnụ na onwe ebe dị m mkpa m chọrọ iji ka m jee yọzie na mmechaa mbịaghachitazi ebe afọ gị biko kwanụ anya mba chitụnụ obi m Bịa, adị iberibe ọ gịnị ya na ịkara obi kpọrọ nwoke bata n'ezinụlọ a kpọrọ nwoke gịnị ụlọ mma adị iberibe ịkara obi kpọrọ nwoke bata n'ezinụlọ obi m ka bụ ezigbo nrọ ọjọọ arụ nke ajọka ọ mere o ji na-ewute m ụjọ na-atụ m maka mma na mbọ ụdị ara gị na ọ ga-emerịrị arụ nke ajọka ka a ga-emezu biko kwa onye ka m na-ekpere Chukwu ọchọ m ka ihe ọbụla mee Ekene onwe ihe ga-eme gị Chukwu ga-enyere anyị aka onwe ihe ga-eme gị ịma ihe m ji na-ekwucha ihe ndị ahụ maka nwanne gị nwaanyị ụlụ mma ụdịka agwa ụlụ mma bịazi na-akpazi ugbu a mụ aghọtazi ụlụ mma ndụ ya ghasaziela oge ọbụla ụlụ mma fụrụ m n'ụzọ ọkọ ga-esi na-achụgharị m n'ụkwụ na ọ chọrọ ka meni abụọ oyi ọ chọrọ ka meni anyị ba ụlụ mma makwara ma na gị na anyị maka mụ aghọtakwa ahụ esi gbada anya achọ m ka ịgbada anya ọfụma achọ m ka ihe na-ekwu ya na ụlụ mma nwanne m na biko Ekene biko I want you to be careful achọ m ịlụzụ gị biko enweghị ihe ga-eme m na-agbada anya m
mmadụ obere nọ na ọlụmma ya nwa m. Olumma nwanne m. Olumma nwanne. Mana ekwebe ngwa. Ọ bụrụ ụmụ nwaanyị niile ji anatara ọnwa nke satara ahụ. Mgbe a na-abịa Ọgọst meeting. Aga m eji ohere mgba wee chie gị lọlụ. Chie gị echichi n'etiti ụmụ nwaanyị ndị be anyị niile. Gosi n'ọsọ mụnwa bụ onye nwere ego na-ada ụda ma be anyị. A na-ama aka. Onye ka mụ na ya ga-ama aka. Ego dị. Ife niile dị. Ezuru m ezu na nwoke, amụrụ nwoke mmụọ nwaanyị, nọ anụ nwaanyị dị mma. Kedu ihe bụ ọrụ? Dibi ife, tabi ife alụ. I can't wait for that day to come. Mesha ndị banyị niile invite na-abịa. Nkwanụ masị gbawa. Ife niile anyị bụ na Congo, Brazzaville, gbuo na Congo, Kinshasa. Enwere ebe chiri echichi, ebe a na-achụ ego. Kịta anyị nọtaga obe anyị kpọmkwem. Echipụ nke echikwa. Echipụ nke echikwa. Nwantịtị oge ndị be anyị ga-eme igwe obodo anyị. A ga-echibu igwe. Ifuru ọkọ na-abụ nkezi ekike dịka igwe kwa. Kezibe m na ife giwe na-eke ekike niile a na-eke. Ọ ka a ga-abụ enecha anya echie m igwe. Kimoto? Kimoto gị. Ebe kwa nke moto eje? Nyegoro m kimoto na onwebe m chere gị ugbo adị m oke mgba. E nwere ọgbakọ m kwesịrị ịga ugbu a. Gee ntị. Mana ụgbọ a na-emego ochie. A ga-eji gbanya n'anya ya. Moto ịmụtara ịnya ọ nọ na-ekupụta gị n'isi. Nye oge ekwu ọbasịsị nye oge. Jebekere emechaa. Baba, m nwere ike ijigoro ofe ajụjụ? Jụọ. Amụ nwa gị nwoke. Kedu ụda ajụrụ ya? Ọ nwa m nwoke ka ị bụrụ. Eche m na a sị na nwoke mụta diọkpara. Na diọkpara ya ga-elekọta akụnụba nna ya anya. Kezi ije m ọdị mma. Ị ga na-elekọta nke ị ga na-elekọta. Mụnwa na-elekọta nke m na-elekọta. Mbọsị m ụzọ ala elekọta ha niile. Mana etu ọ ka nọ ndụ. Aga m enwe nke m ga-enwe. Ị na-elekọta nke ị na-elekọta. Ị na-enye m nsogbu ọrụ. Barabas. Ya ị ga-enye m ya. Papa m ga-ekwu o. M ga-ekwu o. Papa m ga-ekwu. Akwụkwọ Mama Diva. Nna m ebe a. Gee ntị. Nna m ebe a. Compra français. Je vous l'avais. Je vous allez-vous. Mba na-ekwe moto vu. Ebe ka masa bụrụ Chukwu. Ọ bụrụ otu gị bugoro ya. Ebe ka na-agbagharị. Abụzị ebe a nchekwa gị. Onwere fe mmeri. Qu'est-ce qu'on a fait? Contention. Oh. Hey! Compra français. Tawa kukumba. Tabanu kukumba. Kedu kile nka? Ihe a gị na nwa gị nwoke mere ebe a tebechara ma ahụ ya. Gịnị ka eme ya? Ị na-atụpụrụ nwatakịrị ọnụ. Nsogbu adịrọ. Ibe me na nwata luo ije ojebe ije. Olu onye na-igba ọsọ ọgbaba ọsọ. Ọ bụrụgoro dị mkpa. Ọ bụrụgo okorobịa. Ọchị ịnya moto ya nyaba n'ụgbọala na enweghị ebe ọsọ m ji eme. Pụta ọ sị na ị nwere ihe ọ ga-agwa m. Onye nka. Ya gwa m ihe ahụ. Onye nka. Mgbe a metara ọ natara ejikwa na ya n'ihe ọka ọ gwa gị ihe ọ na-agwa gị. N'ekuku mmụta. Chief. Chief. Gịnị? Ị na-atụpụrụ ya ọnụ? Isi ọ dị mma? Je vous le vous, on a vu qu'on a vu le
Oh. Ndewo. Oh, fine girl. How is you? Adị m mma lọtị mekwara. Emere m. Keke mekwara. Adị m mma. Hey. Ka ibukwanụ moto ahụ ije. Ọ gị na-anyarị ya moto? Kwa ebe na akọ. Ahijo. Ahụ nje gbara Ahijo. Dofu nwa nwoke onwe. Efuna Ahijo wee fugo. Ahijo wụ nna m. Chineke mee. Iwu jo gbara Ahijo. Ịmasị m obodo a. Ọ ma Barnabas. Bana na-ewu ewu. Bana. Thank you. Chai, ndewo. Thank you. Thank you. Ịmana oge mụ na nna m nọ na Congo Brazzaville. Nwa onye isi ala ndị Congo. Mụ na-ayị na. Ọ enyi nwa mụ na-ayị. Ọ makwu mma otu isi ma ọ dị ka makara ya na mma. Yara go. Gị na onye isi ala Congo. Gị na nwa ya na-ayị. Ị na-akọzikwa tu. Ana m agwa gị na onye isi ala Congo mere aka iwu na-akwanye m na m ga-alụ nwa ya nwaanyị. Chineke mee. Na ọ na m ekwuru ọlụ nwa ya nwaanyị. It is either na o wepụrụ ndụ m n'ike or deport m back to Nigeria. Anya gbata iji wee fụ m n'obodo a kịta na ya mere m ji wee bata. Enweghị ji ndụ ya egwu n'egwu no. Thank you. Ị gagharị ala ụwa niile. Ewo. Nne ekwe n'afọ gị? Aha m Olumma. Ọ maka gịnị iji eme ọsọ? Emere ofu ya, aka m ewu prophet. Ofu ife. Oge m na-afọ ka ị na-abịa obi m gwara m na afọ gị gawa Olumma. Ọdụ onye ga-amụ ọdịmma ị mara arapụ ịza Olumma. Ọ kpọọ ya ụlọ. I kwukwara eziokwu na amara m mma. Ụlọ ịmaga Olumma ọ nwere m chekwala. Ọ ga-amasịkwanụ m ma ọ na ihe ekwe daworo enyi nwaanyị. Ka anyị ba. Ya ọrago. Ka emere ife m na-achọ ikwa okwu nne ka a ga-akpọcha aha. Thank you. Mana mụ na Ahijo na-ayị. Ahijo nna gị mụ na Ahijo wee enyi nwoke. Hey! Ke school of contortion. Gịnị nna m na-ayị? Ahijo nna m. Mụ na nna gị na-ayị. Ọ wee enyi nwoke. Ezigbo enyi nwoke nnọọ. Ị na-achọ inwu mgbe oge gị na-erube? Kedu ife iji nna m eme? Kedu ife iji agadi nwoke emewa Ahijo? Kedu ife iji nna m eme? Ịchọ ka o were ọbara ndị okenye wee gbanye gị n'ahụ, ọbara ọjọọ gbanye gị n'ahụ? Ahụrụ m Ahijo n'anya o, ahụrụ m ya n'anya nke ukwuu. Ahijo na-elete m, leenu m, ọ na-enye m ego m zụrụ akwa. Leenu otu m dị amachala m mma. Ọkwa aka ọrụ Ahijo. Ahụkwara m ya n'anya eziokwu. Ahụrụ m ya n'anya nnọọ. Ọ na-eche gị ego ịzụ akwa ọhụrụ. Ị na-eje ego azụ akwa ọhụrụ. A na-ekwu okwu akwa ọhụrụ ka okwu ndị gị. Ka ị ga-eji were rapụ nwa bọbọ dị ka m Barnabas. Difference ka azụ ndụ. Ị na-agaguje onye kara aka. Ka nleta gị ngwa ka m jụkwa, o nwere m chejo gị. O nwere isi nwaanyị dị ya na nna m Ahijo na-ahịa akwụkwọ. Chineke mee. Ị chọrọ ịgwa m na Ahijo na-arịa akpụkpụ? Ebe o si ka ọjọọ wụ na o sizi from akwụkwọ yawazie kwụ. Akpụ ọkpa ndae. Ewarago. Kwụ. O bido ugbu a. Anyị fụkọ na-eme ya, anyị weta ngaji obere ngaji ndị eji eri ihe tinye ya n'eze ọtachie ya nweta onwe ya. Mana ime misara obunye gị ya, a ga-eji ngaji ofe ma mma oge tinye gị n'eze. Ebughị ya. Akwụkwọ na-egbu mmadụ na-anaghị egbufọ mmadụ. Olumma bụ ya na moto ga-eje taa azụ. Bịakwute m ka mgbanye gị ọbara ndụ. Blood of life ka mgbanye gị ọbara ndụ. Olo, anazikwe m ayị. Olumma. Bata moto ga-eje taa azụ. Olo. Izu olo gị? Olo. Isi mbata ime moto. Bata moto ga-eje taa azụ. Ọ na-egburu ya oge. Olo. Ifugo ife na musa amụ. Iwukwa odogwu. Olo. Iwukwa odogwu. Olo. Iwukwa odogwu. Olo. Mane kwa nke wezo ke makoko. Daalụ. Hey. Azụ ọnụ m chiga bụ eketa no. Kedu ọdụ azụ na like? Ana m like. And I like bongo fish, snake fish, python fish. Ụmụ azụ ndị a kedu nke na like eta?
Kaina at na village anyo Obampo. Obampo. Like Obampo. Hey, Miss Kokomo Bampo. My own one, man can't want that boy. In my bashi. That's a bashi. You know, over there in Congo, Brazzaville, I had a form of Bampo, my bashi. I had a fear. So, man, I am a bashi. Oh, go and email. No, Bashwani, I know you're bashi. I won't go by a batapia. Olo, don't worry, I will treat you well. C'est pour la faire, je veux aller vous. Moi, tout la paix contorsion. Oh yes. Oh Loma. I like it. Go off on Nigerian. Leave my father and come to me. I love you. Hi, over here. Olo. Olo. I told them. Olo. I hate your big blue. We are going. Oh, Brule already. Olo baby. I love you. I love you. Thank you for home, Naya. I'm going to go. Try, Mama. I'm going to find one, but I love you. Huh? I'm welcome. Huh? You're good. Yes. Okay. Man, nwere ụfọdụ ihe ụmụ agbọghọ bi banye na-eme na-erikasị m ahụ. Ọ na-eti ime echiche na ahụ na-atakasị m ahụ. Ihe ụmụ agbọghọ be anyị na-eme na-eri gị ahụ. Gịnị dị ya ahụ? Onye ka iji maka ekwu? Ọ n'ụlọ mma nwere onye ọzọ. Ọ n'ụlọ mma. Gịnị mere ụlọ mma? Ị na-ekwuzi ka ị nọ gị na village a. Ị nọ n'obodo a. Anyị gwa m okwu gịnị mere ụlọ mma na ntị na-akọ m ọkọ sị m ị nọ na village. Ụlọ mma nwata nwaanyị machara mma niile ọ mara. Ya wụrụ ị na-agba nwoke n'ahụ agbagharị ekene n'ahụ na-agwa ekene na ọ hụrụ ya n'anya na-eme ekene lọvụ na ọlụ ha ọbụrụ ya ị na-ahụkwa cherekwa olu mma nwanne Chioma eziokwu si na Chioma na ekene na-awịnụ ya ọmụkụlụ ji agba ashịrị lekwa ihu ha ka ekpo ihu ọma ọmụ akụrụ ji If you want me, if we both gum, what is your hey, if you want me, gum, okay, sorry. The book going down. Okay. Organizing. Echekwa na enyi gị nwaanyị bụ onye ka ezi na-ekwuziri okwu na onye a ka ịkpọrọ enyi nwaanyị ọ blọg ọ mara onye a chukwa nga afọ na ị na-asụkwa n'onu na ghọtara m ihe na-ekwu kọwara m ka ife o mere gị ọ gịnị onye a kpatara nkụ ahụ anụnwa ọ waghachiri ya ka ụrụma ji wee kụmie niile ọkụrụ m n'ahụ ya hafụ mgbaraga aga malụ nwunye ya ọ aga malụ nwunye ọ maka ọnwụ ịlụ ọgụ ụtọ na-eshime m n'ahụ ụtọ na-eshime m n'ahụ bụntị ịgwa na nwoke ị mere mistake ime gbanye hụrụ m gbanyere isi oge mgbanye ọsọ gị nọrọ nwatakịrị nwaanyị le anya tie gị ihe tipa tiripan m gara iso ya agba o nwere ka o si eme gị n'ahụ ị na-egbu mmadụ ole ka i gbugara m ajụọ mgbe anyị gbawa ịbịa kpọrọ nka m na-aga bọsụrụ gba ya gị ịgbachefuo m ọ bịa ngwa akọtara ya chikwa nga afọ na bifo mme adị otu ndị na mme ọgbọ gị nke mefọrọ m ndo ewezila iwe
Ana akpọ gị gị. Ki ọ gwa nkịta. Si ebe a pụwa. Nke mgbaghara nụ. Gbaghara. Nne nkwu ike akwụrụ na-asị nke mgbaghara. Sigodi ilo shiri shie ilo. Shilo. Nke mgbaghara. Tamosu. Ịhapụrụ ya anyị jide ya kụkọsịa ya arụ. Nke mgbaghara. Ka atụkwa ụkwụ gị na-abụ ebe ọzọ. Onye ala. Ndo nne m. Bata ebe ahụ. Dede Okwute nnọọ. Dede Okwute daalụ. A na-akpọ di gị ụlọ ọma ka na-akpọ gị ụlọ mma nke wawu. Aka mana ị nwere obi. Ị nwere obi. Ka ị mere ji were m na-egwu egwu n'obodo a. Ihe ndị kwe m na nkwa nke enu na nke anị isi ya ewetelu m. Afọ gị cha. Oke nwere anya o si dị now. Enidrozi m ife a nyafọzie nke anọ. Ife m nidiri wee ego m. Ego m ka m nidiri. Ife m nyere ego site tata n'ụbọchị na-abụ. Mama afụla ego m. Mama afụla ego m. Aga m ewetara gị ego gị. Eziokwu aga m ewetara gị ego gị. Ihe mere bụ na oyi na-ama m. Oyi abalị mgbe niile oyi na-ama m. Ha sịkwa na enwere m ọrịa obiri n'aja ọcha. Obiri n'aja ọcha? Obiri n'aja ọcha? Na-ejidekwa ibe gị. Jide ya o. Jide obiri n'aja ọcha gị. Jide ihe niile. Mana ebe m na-ego ụbọchị na-abụ. Ma iwetara m ego m. Dede aga m anwa gị. Aga m ewetara gị ego gị. Chijindu, ihe agwụla m ike. Chijindu, lekwala nnọọ. Ndị m hụrụ n'anya achọghị ịhụ m n'anya. Ya wụ ndị m na-achọghị na-ekwote ka isi siri. Lekwala nnọọ. Ụbọchị ọzọ gara aga nwa akpụda. Lekwa akpụda. Akpụda gbara bịawa n'ụlọ a nọ na be ịlụ ụlọ mma. Chai! Aga m ekwu Barnabas na mpe ya, oke mpe ya ahụ. Hey! Ọkwa maka ego. Chijindu, ọwa ekene ka m chọrọ. Ọwa ekene ka obi m nabatara. Ekene ka m chọrọ na ndụ m. Ekene ka m chọrọ ịbụrụ ezigbo nwaanyị. Bụrụ ya ihe niile. Mana ekene achọghị m. Ekene anaghị ele m anya n'ihu. Ekene na-akpasị m agwa dịka sị na ebu m ọrịa obiri n'aja ọcha. Ogene ụkwa n'ihe nke a biko Chijindu, ogene ụkwa n'ihe nke a. Ogene. Chọma nke wezi okwu na ọkwa na onwe oke m chọ n'aka gị. Kama sọ ihe m chọ n'aka gị onye ịhụnanya gị. Ya hụ na ịhụ m n'anya ụta si wee hụ gị n'anya Chọma. Aga m ere ofu ala nna m wee fụ na mere gị obiọma. Ịghọtago? M ga-eme ya. Barnabas. Ọgụ a na-ekwu okwu a ka enwe onye ọzọ. Ọnwụ m na-ekwu ya na o si n'ọnụ wee pụta. Barnabas, ahụgo m gị tinye aka na ihe ọ bụla dị serious mbụ. Ọzọ ịfụ m n'anya ka ị ga-adịzi serious, Barnabas. Chọma nke kwesịrị okwu nkwụgba nkwuru ọ dị serious. It is serious. I am very serious. Let me tell you, the love I have for you is die-hard love. Die-hard.
I will make sure I put food on the table for you. Oh yes. I will even prepare before your enemies. Just say yes to me. Say yes to me. For more this way for Ginaya, if I did Namma. Come walking at the source. I make to honor. Come pick out the trauma. Well, let's have 5,000. Hey, I never got you with a guardian. But I never get you with a good thing to work to laws. We change to work to make it. You got to say from Nana, and you goes with a group bra. But I got for work to me. Where's the bus? You bury gum. I'm not talking. Yeah, man, you're singing. I'll sing you a key. I'm singing a jack. Mamma, happy guy gets to see me. Can I get to recon like even I agree on them? Oh, nature, I'm wash. You got good recon. Namjira gas in English, panty, what to lay. You want to go? Barnabas, read my lips. I don't want you. I stop crying, Joseph. Chama off was so ego word to the company, you go panty, what to me. You know what I say, when you say go, you take a bra. Hey. My Bob and doesn't attack, and I'm the good word to me. It's in a man way. So bad, can't take away from neighbors. So bad, I bet you get a man die to or not. Every day I need Drago. Ever, Barnabas! Hey! Hello? Girls? Barnabas? You need not choose it, Choma, one name. Hello? Go to progress here. More Barnabas, I try Choma. Get it to a message. Barnabas, you not choose Choma, one name. Je fous l'affaire, je vois les vous. Barnabas, I was laying. Je fous l'affaire, je vois les vous. Come on, John, okay? Oloma, you walk on the contest again. More Barnabas than Megan. Not to trauma. You can get it to a message. On to waiting. I will tell me not to trauma. More. Not to trauma. Sit again to a man. On to what? Gone on no one trouble when I get out to him. Trauma not to get. Not to him. Give me a blue one at trauma from. Not to him. Barnabas. Becca Ivano. Boko and Bobby. Bana. Becca Eva. If got Eva, me a Viega. Bana. You go Eva, me a Viega. Bana. Eva, me a Viega. Msa Mekura. Namwagi. You want to go? You know what you want to have them again? I'm going to get out to trauma one nigga. Trauma whenever knew you went. I want to go. Oh, your mamma. It's a family to get trauma. And I'm out here. Ottoman Atom, Manassa Quorum. I said, I'm a quarrel. If I Master, now, Lomona, Boliendo, Malosaya. If I ever now, I'll put Romanade. Emma, I have what of it is in Yamambano, Congo, Brazzaville. I'm happy to go to Benin and I'm Sia Rolam. Am I in a kidnapping? Done. Famatono, now live on a book room. There I go. Let him say, if I couldn't. You were a conut. Thank you. There I go. Oh, brother, I have what we are. Bye. Why you going? Hey, hello, Ibella. Now I'm taking care of no, I can't go no gas. I want the one. Oh, my cap on. I don't know. I need to be one. I go on. He got one nugget to work and got meeting now. I again one wine. It was a mere wagon. You were one of the cars. Here, I got more wine. Chief digging. Yeah, can you give me one?
echi nji madiri izu ihe n'ahịa ka m fụtara ahụ di gị na otu nwa agbọghọ ebe baa nwanyị gemgbo nwa agbọghọ na nke nwanyị gemgbo ebe ha na-emekwanụ gịnị ọsọ ebe ha na-emekwanụ gị ma ha na-emepe ha eme yee chief nwa agbọghọ nwanyị gemgbo ewo ya nwa agbọghọ nke ọ sịkwa na m mere gịnị ọ sị na enweghị ọzọ hụ ya ọhụrụ nnọọ di m nke ọhụrụ onye nwekwana nwa agbọghọ nke biko ị hụtara onye ọhụrụ ahụ m ya ọfụma ha sị na aha nwa agbọghọ Ụlụmma kwa Ụlụmma onye ebe Amozi ndị abi n'azụ ebe a Ụlụmma onye okoro mana m na ha na chief ha dị na mma ewo nwanne mpa ya na-abịa na yi na chief na-adị na mma inchi ya nwa ahụ m na-eme piom na-eme ya chara anụ nọ na-ekwe nwanne ya nwaanyị zuru ike tọba iko ebe ili ya na-azụ enyi nwoke m ga-eme ihe Ụlụmma ahụ m ga-agwa ya na nwa nwaanyị Kongo m ga-agwa ya na m gara Kongo ga-agba agbọghọ nke m lọta m ga-ebe ya ugwu mmecha ihe m ga-eme ya ihe ha na-eme ụmụ nwaanyị na Kongo ndị na-achọrọ ịdị mmadụ ọ nọ na vileji na-ezuzugharị ọ ga-achara akara aka ya ọ ma ha na anyị nwa na onwe anyị agbachara ihe nke awụsa ya na anyị si ebe a kwara ga Kongo gbacha nke anyị lọta ya nwa na vileji na-agbarịgodi nke ya m ga-ebe ya ukwu kọọ ya ishiri chee ike m ga-eme ya ihe in fact ime ihe m na-eche ọ aka akwanye si na nwaanyị Kongo emeela ka akwasị na memeela nke ntị ga-anọ ọsọ agba m ga-ebuzo ka nchigide nwanne mpa ya hụ nwanne ka ọsọ na-abịa ebe ịla chif na m ga-aga bịa m ga-echekọbịa ebe a m ga-abụ ụzọ gaa ebe ahụ chie ya warning si ya chere m ezigbo warning dọrọ m ya aka na ntị si ya biko ya hapụrụ m di m aka ga-achọrọ di nke ya hapụrụ m di m aka ya chọrọ ndị nke ya ngwachazie ya hazi ọgwọdịga ngwacha ya hazi ya nwa m ọzọ let us go anyị gacha na from there ụfọdụ echi ka m ga-aga let us go iji ya ka anyị gawa nwa achọghị nwa m bịa Chioma ya hụ na ị chọrọ na mmanyi nwoke ịkwa Chioma anụmanụ ka ihe na-akọ eri onye nwaanyị gị nwoke meshọnụ gadịga n'ime ka n'ime ihe m na-echi kọwa ị chọrọ na mmanyi nwoke Chioma Chineke nna lekwa ụtọ ọ dị akwụna lekwa anyị ya na papa abụ ya bụ isi agba ọhụrụ ka anyị nọ ya bụ isi agba ọhụrụ ị ma na Ụlụmma na Chioma ebidokwa n'ịnụ ọgụ ọzọ taa ebe ha nọ anọ n'ebe ha papa maka ihe ị ga-eme ndị a jee wetara m efe weta ọsịsọ efe anọ n'elu bedi weta agba aka ọtụ n'ogwe owe ogwe ka a pịrị akụ Obinna ele efe gị onwe ọ gịnị kpatara na mgbe ọbụla ya hụrụ tigbuo zọgbuo tigbuo nke ugbu a ọrụzi adịghị nwa itorobịa ka unu jiri chọọ igbu onwe unu ma na-ajụsị ya isi ọ dịkwa unu mma ọ bụ isi mmebi ka ọ gịnị juru ihe unu na-eme kedu ihe a ga-akpọ ya kedu ihe a ga-akpọ ya ekwu n'ụlọ dị mma ekwu na akụte ihe eke ọwụ gịnị
isi maka gịnị maka nwoke jụọnụ ha ọkwa ha n'ọga. Hai! Ewo! Na-esi na nwoke mere ụmụaka ji mee ka ukwu gba mkpim. Ọkwa ha n'ọga jụọnụ ha. Hai! Chiabịa ma o biko napụtakwa m n'aka ụmụaka. Nke bụ na nkịta rachasịala unu anya. Ihe na-adịzi unu n'anya. Ụlụmma! Chioma! Hai! Chineke mee! Ka m gwazi unu ihe nọ n'obi n'ụwa. Mụna site n'ụbọchị taa gawa. Manụ na ntị ka ọ fọzie ịhụnanya na unu abụọ na-ese okwu ọ fọzie ịlụ ọgụ. Aga m akpọpụrụ n'aka ndị ichie ka anyị gakwara ebe ahụ gaa kwuo okwu a mara ma ọ ya ebe ahụ ka ọ ga-abụ unu na ntị maka ihe agafeela ọ gafeela ihe a na-ele n'anya nkịtị. Kedu ihe a ga-eme ha eke? Nke kacha egbu m leenụ m ụbọchị niile ọbara mgbali elu a na-agbago ya bụrụ ihe ụmụaka ji aka kpatara m ka m jụọ dị ụmụaka ajụjụ nna anyị emere m ihe ọjọọ mụpụta ụlọ emere m ihe ọjọọ bịa rie ọgwụ bịa nwụọ nne m kwara m amụ o egbukwa m nne m site taa anyị na-anụkwa ọgụ ọzọ kpata m na nwanne m ga-eji anụ ọgụ aga m achọ ya ngwanụ ka m lewanụ ọwụ taa ka m nọwara biko gbaghara Obi mama! Obi mita buena Isi mesaya. Oh, isi mesaya. Oh, meselemia. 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 Isi mesaya. Ngamepeya. Isi mepeya. Mepeya obere. Obere. Now, put it in my Obi mala kiribia marama. Obi. Hey, Vita buena ma. Ihunanya ga-atọkasị m. Tọgbuola m. O teela m yọrọ Chineke. Chineke mere na m yọrọ ya. Ihunanya ga-atọka. Amakwa m na enwe no ihe dị special about you all this while. Gwagwara m ga-agwa. Ịtọkasị. Gwagwara m ga-agwa. Really? Hey, Wudaro. Chai. Ekene mo. Ekwela nnọọ otu mụ na gị si agbagharịa. Ekene ekuru mo fegharịa nnọọ. Chai. Umene na-arụ ọ ga-emekwe na mmadụ o. Ekene wee ekene m o. Ọwụ dịkwa ekene m na Chioma. Chioma agadị nara afụ m ekene. Umene na-arụ ọ ga-emezu. Ekwela nnọọ. Bye.
Ekene da. Da. Ulumma. Ka ị na-eme ebe a? Ka ị gbọ gị bịa? Ekene. O nwere ihe nsị ka m bịa kọọrọ gị. Ya bụ ihe dị aṅaa? Ihe gbasara Chioma enyi gị nwaanyị. Ihe gbasara Chioma? Ka ekwe ihe nke gbasara Chioma m na-amaghị. Ọ na-anyị m arụ n'ọnụ. Ọ na-anyị ga ngwanụ mgbe Ekene bịa. Ikwu n'okwu isi n'ụlọ bịa ebe gwa m okwu. Gwa m okwu na-asị m ọ na-anyịkwa gị arụ n'ọnụ. Ka ihe na-anyị ga-arụ n'ọnụ. Ekene. Ihe Chioma enyi gị nwaanyị si gị na ya bụ agwụkwa ihe ọgwụ. Ulumma, kwụsị ihe ndị ị nọ na-agbagharị. Go straight to the point. Kwuo okwu a ka m nụ ihe ị chọrọ ikwu. Ekene. Chioma enyi gị nwaanyị si gị na ya amaghị nwoke. Ọ wụkwa okpotokpaashị ka Chioma tọrọla gị. Chioma mara na nwoke. Ọ wụkwa ofu nwoke. Ka ọ na-awụ abụọ. Ka ọ na-awụ atọ. Chioma ma ụmụ nwoke. Ulumma, ọ bụ eziokwu ka ị na-ekwu ya? Ekene, aga m asịrị gị asị. Ejikwa n'ime isiri gị asị eme gịnị? Ekene, Chioma shi na nwoke ka ya gbafee na nwoke ka ya shi na nwoke ka ya gbafee na nwoke ka. Agwala m Chioma okwu ka onye tọrọ mmadụ. Chioma chọghị igere m ntị. Ihe Chioma gwara m o Ekene erughị n'ihe eji nwoke eme. Ihe Chioma kwesịrị ịgwa m, ndụmọdụ o kwesịrị inye m, nwa ọ tọrọ atọ na-enye ya. Agwala m Chioma si ọ na-adị mma nwaanyị na-efegharị ochi na nwoke ka ya ofefere na nwoke ka na ọ na-adị mma. O kwesịrị inwe ofu mkpụrụ nwoke na ndụ ya. Ha abụọ anọkata ọnụ. Ngwa Chioma okwu ọ sị m na Ekene jikwado erule n'ihe eji nwoke eme. Ekene mere nke a mee nke ọzọ. O tekwele nkara ịbịa gwa gị ihe ahụ. Mana asị m Ulumma, Chioma mepere ọnụ ya kwuo ihe dị ụda. Ekene, mmepe ọnụ m agwa gị ihe niile Chioma na-eme na nzuzo ị na-amaghị. Mmepe ọnụ m Ekene, ọ ga-adị gị ka ị were mma ma ọ wee egbe ka ọ bụla ruru gị aka gbuo Chioma. Ị ga-ewere egbe gbagbuo Chioma. Chioma nwụọpee. Eziokwu m. Chioma nwanne m ire ele. Ime na ahụ, daalụ. Dịka ịlabazi. Nọdịkwa ọfụma o? Ndewo. Nọdịkwa ọfụma o? Ulumma, daalụ. Chioma mepere ọnụ ya kwuo ihe dị ụda. Na mụ etoro ihe eji nwoke eme that I am not man enough. O nwere ife na-agbagwoju m anya na omume nwa anyị nwoke abụọ Barnabas. Nwata a anaghị eme omume ka a ga-asị na ọmụ amụrụ ya. Isi esi aka nni osi aka ekpe. Isi esi aka ekpe osi aka nni. Ị na-akọ na enu ọ na-eme na ị na-akọ na ọ na-eme n'elu. A na-akụzi akụzi ọ na-akụ gị akụkọ. Ife mmechi enwee na-ajụ ejikwe m n'aka na ọmụ mụrụ ya bụ nwa. Ị na-ene m anya kọmpreferensị maka na ụmụ nwaanyị dị egwu
o nwere ike chere n'ọmụ a amara m n'ike gọdị ndị ụmụ nwaanyị na-abụ epio n'aka na epio n'aka oke nke kụrụ oke afọ akụrụ esi ka ọ bụ na ofu onye kụnya ebe ya na ọmụma bụ onye kụnya efuge na anyị mana nọ mgbe a mụrụ ya na ịnụtabeghị m mgbe ahụ ama m omume ya dịrọ mmachara mana ka ihe anyị ga-eme onye m ji na-asị gị nọrọ ofu ebe ụkwụ nọrọ gị n'ụlọ atụ na-achụgharịzi ụmụ agbọghọ nọ n'iro na-achụgharị ha nnọọ ha na-emegheri ya anya nọrọ n'ụlọ so that mgbe ị ga-skọị ka ị skọị ebe kwesịrị skọị ọ nweghị ịbịa ị na-agba ovadeba ekwego post nọ n'ihu gị chere gị ịbịa itinye ozugbo ọba ịhụ ya rizọt abịa mgbe ọrụ gị agadigo nwoke nnọọ ga na-eme ka gị bụ dike ọ bụrụ na ada nwaanyị abụ nwoke kịta maka isi ya kpakọrọ ọnụ ọ na-eme ka m ọ bụ na nwoke enwezi ife na-achọ na-aza eme ka mma ọ dị ka abụ nne ya gụrụ ọbarabas na-emekwa ka goo ejekwara ebe a chacharị compra français agwachara gị ihe m gwara gị nọsụ na skọọ ya nnọọ ebe kwesịrị na skọọ ya ezinụlọ nọ n'udo nọkata bịa tisasịa mgbe ọbụla ọgụ na mgba tigbuo ụzọgbu ụmụ agbọghọ abụọ Chukwunna nyere m onwe nke chọrọ iji anya ahụ ibe ya ụlọmma ama n'ọnya nwa bụ nke ntakịrị Chiọma anya nwa anakwa na-eme ka onye tọrọ mmadụ mgbe ọbụla ha na-achọ ka ha gbuo onwe ha ihe nke mere eme Chukwu abịa ma biko nụ Olisa bi n'igwe mere m ebere bịa nyere m aka ihe a na-eme n'ezinụlọ mgbagwojuru m anya biko Chukwunna bịa nyere m aka mere m ebere nwa m nne o nwere ihe na-adịghị mma na ntị ọ dịghị mma ile anya sị na agba mbụ ọkụ n'ogwe agba abụọ ọkụ n'ogwe agba atọ ọkụ n'ogwe ọ bụzi ogwe ka a pịrị akụ mba nne nwa m ihe mere m ji kpọọ gị ihe a na-eri m nri n'obi nke bụ eziokwu adịghị m arahụ ụra abalị ndị mmadụ laghacha na-arahụ ụra ma mụrụ anya ma na-eche etu m ga-esi mee ihe a bụ ọgụ a gị na nwanne gị na-alụ oge niile ile anya gị hụ n'obodo anyị ọzi ụlọ anyị ka onye ọbụla kpọ n'ọnụ ma ọ wụ Chiọma taa ya bụrụ ụlọmma echi otu akụnụ ga na-alụ ịhụnanya dị n'etiti unu ọ bụkwa n'otu m ji zụ unu kemgbe nnu n'ụlọ ebe a na-emezi ihe emezi ọgụ nwa bụ ada ịdị ka nwoke nọ n'ụlọ ọ bụrụ na nwanne gị emejọọ gị ka ise ka m gosi ya nke m ji bụrụ gịnị ada onye tọrọ ya nọ ọ na-emepụ ha ala gị pịam unu ebido unu aga echetụdịsị nne m a n'ebe ọ bụrụkwa nna ọnwụọ ọ bụrụ na unu eteta ụra otu ụbọchị ya bụ na nne unu arapụla gịnị ka unu ga-eme Chukwuamankwe ha nne biko ịkụzina isi Chukwuamankwe ọ bụrụ na esi na Chukwuamankwe ọ ya bụ na unu ga-akwụsị ọgụ a unu na-alụ mgbe niile ka m nwee ike dịkwanụ ndụ ogologo rie n'uru unu n'ihi na a sịkwa na nne zochakwa nwa zụọkwa nne ya amanụ m aka akụnụ ji azụ nụ m biko nwa m onye m si marịọ gị ịchọkwa m eboro gị biko nne biko kwa nna m ihe kwuru mana nna ịmakwa na ụkwụ m na ụlọmma na-ese eshiro m n'aka enweghị m mekatara ọdị ụlọmma na ọdị ya mma n'ahụ ma mgbe m na-achọ ya okwu ma mgbe m mere ihe enweghị m naghị eme ụlọmma anaghị achọ ka ọ gbakweta m na iji gụọ ọkwa ma ịmakwa ihe m na-ekwu ya were ete mme na ụlọmma ga na-ese okwu n'ụlọ enweghị ọbụla gaa n'ụlọ anyị anụ ka m ka iji kwuo m ga-agbanye otu o ji wee dịrị m ka mụ na ọgwụ ndị a kwụsị biko nwa m
Biko, ịchọkwa m ebisira gị. Biko nne, biko. Ịma ịwụ nne m ọma. Biko. Ihe ọ bụla ga-eme ka obi dị gị mma ka m chọrọ ka m mee. Biko, onye m chọrọ nwa m. Ka ndị iro hapụ ịchọ anyị ọchị ịga nwa m. Nneọma. Ihe na-agbagwoju m anya ọma. Ihe a na-echukwana m ụra nke ukwuu. Ị ga-ama ihe mere m ji hapụ ụlọ m n'abalị a. Kedu ihe Ugo ịhapụ m banụ. Ha na-eme ya eme. Ugo. Kedu ihe buwere m ọrụ ka nghọta n'ebe isi abịa. Nneọma. Ịmakwa na ahụrụ m Chijindụ na Olumma. Ha wee na-agwa m na ugo nke m na-achọ ịhapụ m. Agakwuru nwaanyị ọzọ. Iyi nwaanyị ọzọ mụnwa nke a bụ Njideka ịhapụ m. A na-eme ya emenụ. Ite nọ Chidindụ na Ụlọma ka ọ gịnị ka a na-akpịa? Chijindụ na Ulumma. Hapụ ofu anyị na-eme ha bụ ofu anya. Ọkwa Chidindụ ka enyi ya nwoke hapụrụ. Ka Ulumma nke na-achọ onye nwoke ọ ga-ejekwuru. Iji ya ofu anya bịara nekene gị. Ịmakwa na ịbụ ọkụ ụlọ karịsịa. Ịma na aka m ona ihe na-ede ebe a. Chidindụ ịhapụ m n'obodo a. Ukwu gị dara mbara. A na-eme ya eme. Biko, cheka ngwa gị echegbu n'onwe gị n'echiche. Ịma na Ugo na Ege unu abụ ofu. Mana ịma na ndị a na-achọ iwere m aja na garị. Ị hụrụ mmadụ abụọ ha na-achọ iwere m aja na garị. Mana ọ gaghị eme n'obodo a. Ka m gwazia gị, ịma na ị nọ na-echekecha obi. Mana ị gaa n'obi Ugo, igbuwe obi Ugo na-abụ na efudo ọ gị nwa ka eboro na mada n'obi ya. Machie ya. Biko echebuzi n'onwe obi ihe. Nsogbu adịrị. Mana mekwukwa onwekwa otu isu enwe mmago otu icho isu hapịa ga-egbata mụọ nke hapụ Ugo bịa mechikwa ọnụ gị ebe ahụ ọ na-eme anyị mechikwa ọnụ gị. A na-ekwu ihe dị mkpa ya na-akọ ihe ọzọ. Enyi m biko bịa ka idupu m na chi jee na bifo nne m akpọwa m gwuo bifo ọ chọwa m biko. Ekene biko nụ gbaghara m. Biko gbaghara m ka m kọrọ gosi ihe isi wee mee. Chọma ka ihe chọrọ ịkọwa. Chọma ka ihe chọrọ ịkọrọ m. Ka ihe chọrọ ịkọrọ m ka njọ gị. Ka ihe chọrọ ịkọrọ m Chọma ka esikwa gba nnụnụ nni efe. Gịnwa Chọma n'ebe a gwa m na ị ga-emerụ onwe gị tupu ị lụọ di. Akwanye m okwu gị ugwu. I respected your words, but makwa na ị na-epigharị na-eje n'ụlọ ụmụ nwoke ndị ọzọ dịcha iche iche a na-emetụcha gị aka ebe ndị anya aṅa. Ibe ebe a na-asị m ka ị kọwa nke ihe achịkọwa m biko hapụ m aka. Biko na-ekene onwe eziokwu ọwụta aka o siri wee mee na-emerenụ. Chere. Gịnị kwanụ? Anyị abịaghị igbu gị. Ma onye ahụ ọga m. Ma onye ka ahụ. Onye ahụ ezigbote enyi m nwoke. Anyị achọghị igbu gị. Ihe anyị chọrọ bụ nye anyị ya nke a ka anyị were nwayọọ lawa. Anyị achọghị nsogbu. Gịnị kwanụ biko nụ?
fotara gị ogini. Kwopunu. Wait, Obi. Ogini. Ojingi. Mokorobia tokwara m iko n'ike. Awona. Ikwekwere ka mmanụ ihe a. Ewo. Chineke. Bịa dogochi. Choma. Hey, mission. Okwe wa be kene. Ekene omana. Ekene amabe. Ongan kene wuta cham. Agora me kene. Nam gede sorry on some. Ana wati na wanye. Agwakwale. Ichobere gwe. Adan me mun ka e. Ichobere gwe. Mama. Agwakwale biko. Umeshiriki Mission. Uma família azul aí sal. Chineke Obim, kini be kwa na-egwa gwanụ? Achọrọ m ịkọrọ gị mana ọwụlụ mma nwanne m si m agwakwala gị na nkwe gị na ị ga-ahapụ m. Ọ maka ya ka ụlọ mma ji bịa ebe a? Kogidere mmiri na ọkọcha mgbasa gị. She said so many bad things about you. Otu ijikwasị na mụ abụ ekene na mụ adị ozikwa man enough. Mụwa, o yiri mma kwụnụnụ. Olumma ka ihe mere gị, Olumma ka ihe Choma mere gị, Olumma ka ihe mere gị kwa n'Olumma. What am I Olumma? Why would you say all this about me? I'm sorry. Olumma. Mama. Kese ka bịa soro m nọ na bịa tiri m aka taa. Na obi atọgbuokwala m. Mama, ọwa man enye menye buru gị aka mbụ. Na-enyere m aka ka gị na nwanne gị na-alụ mgbe ọbụla. Hapụ naanị mma na-adọga. Mama, ọwụ ya ị na-like ịdọlụ onwe gị. Olumma kwara gịnị ka m mere gị ji kpọọ m asị ruo otu Olumma? Chioma gịnị kwanụ? O mere gịnị kwanụ? Mama jụkwa ya o. Ọ gịnị? Tọị lechara anya gaa kọrọ ekene na akwara m iko n'ike Olumma. Olumma. Gịnị ka m mere gị? Olumma. Anya m kọchara gị gaa gwa m na m akọkwara ya. Gaa ga n'azụ gaa kọrọ ya. Olumma wotu aka ịdị. Gịnị ka m mekwara na gị? Gịnị ka m mere gị? Eziokwu. Ụmụkwa ihe maga nụ ebe unu nọ biko nụ. N'ịkwara gị iko n'ike. Nne jụọ ya. Ọ gwacha ma gwagwara ekene. Gaa n'azụ gaa kọrọ so ị chọrọ ka ekene hapụ m. Ọ ga-ahapụ m. Ọ
Oga hapụ m ekele from n'anya. Mama, gwa Chioma o. Chioma, inwa nwa gwa m okwu ụtọ ọzọ. Chioma, inwa nwa gwa m okwu ụtọ ọzọ. Ma aga m egbu Chioma o. Chioma aga m egbu go. Ike agwụla m ebe ụlọ nọ. Ọnwa ya mmadụ aga anụ ebe ụlọ nọ. Ịkwakwa iko. Kwakwa gị isi. Chioma, eche na ihe a ga-eme bụ na a ga-eri ha iwu ịka omenala si dị. Ihe a ga-eme ama m na a ga-eri ihe dịka omenala si dị. Gịnị na gịnị ka ha ga-eme? Ọhịa m si ka m jụọ gị. Nke izizi bụ ha ga-akpụta n'ewu a ga-enye ndị ichie ya na oke ọkpa ọkụkọ a ga-enye anyị. Ọgwụlanụ mba na ọgwụbe kai ọgwụbe a ga-etinyekwu na ala niile nke nọ ugbu a ma nke nna ha nwere enwewu na nke m aka ha pụọla ya kpamkpam ala niile ozi nke m n'ihi na nwaanyị anaghị enwe ala ha gaghị aba n'ala ọbụla. Ịghọtala ihe niile a kụrụ n'ugbo ugbu a ha niile ozi nke m nchọma enye ha nchọma hapụ. Ekwesịrị ịdọ ụmụaka aka na ntị dọlie ha ntị n'ihi na o nweghị m na-agwa ha a gwara ha ka ha mara na okpoko gburu n'ọnwụ ntị chiri ya ụmụaka jụ ntị echie ha ele nna ha ha gbuo ka m taa ha ahụ ka ha mara na ihe ya mere nne ha wụ ihe a na-anụ anụ. Mgbe ọbụla ha na ọgụ a ga-agbapụrụ ụmụaka n'obodo a ụtụtụ ọgụ ehihie ọgụ abalị ọgụ onwe nke na-eji anya ahụ nwanne ya ha ga-ahụ isi ya ha ga-ahụ isi ya ha ga-ahụ isi ya ha ga-achọ dị lụọ emeela ọ mụ ga-alụrụ ha dị ọ mụ ha nọrọ zọwa ala ha nọrọ zọwa ala ngwanụ nna m anwụchila ya kelee ndị ụlọ gị. Hey! Bịa Oluma imega gịnị nga nna anyị olekwe n'ụdị ajụjụ dị ihe ke anọ m n'ọrụ n'ala nna m arụọ m ọrụ ọwa gwabe gị na nwanne gị nwaanyị ukwu na aka ụnụ abatakwala n'ime ubi a ka ọ fọzie iwere ihe nọ n'ime ubi. Ana m ajụ gị. Mba o na ekwe m o ekweteghị m ihe awa ọrụ ala nna m ekweteghị m n'ihe i kwuru biko. Ikweteghị ekweteghị m. Aga m ama mụ na gị onye wu isi ezinụlọ anyị a. Chineke mee kpachapụ onwe gị anya. Ọkwa gị ekwula m igboro ole ụbọchị ọzọ m megidere hụ gị ụkwụ gị na n'ime ubi a mmecha gị ihe ga-eme gị aga m awụpụ gị anya. Nwanne gị nwaanyị Chioma ga-amata gị ka ọ fụzie ndị obodo
ọkwa ị na-anụ ntị ị ga-anụ ntị aga m akpọghị gị ntị ọkwa gị ọ dị mma nna ya achọkwala m okwu o ebe olusakwa na mma Papa. Ihu ma ọ ga-adị otu a ọ ụlọ ọma na Chioma ha bakwara n'ubi m ọzọ ga na-akọ ede na-akọ japụ Papa hapụrụ ha na hapụ ha maka gịnị ọkwụ ụmụaka gburu nne ha na-agba mbọ ka ahụ ihe ha ga-eri ha egbuo ya uwe ọnụ mubi m ka ha hụrụ ụzọ ha ga-aga ihe ha ga-eri ọkwa ya nne ọrụ gị na mma pịa gị anya anụ ọhịa gakwanụ ọkwa ụmụnne gị gakwa gwa ha ụkwụ ha bakwala n'ime ubi ahụ ọzọ Okay. Obi biko ịma kemgbe nne m nwụrụ onwe onye ọzọ mụ na ya ọsọsọ gị ka mma biko asị m ka m yọọ gị uwe m niile emechala ochie biko asị m ka inyenụ m ego ka m gote ndị ọhụrụ ka m gbanwee na ha onye ka iji nwa ya ekwu achọrọ m na-enwe ihe mere nsogbu adịghị obiọma m Chineke mee akpụ ọkpa ndị n'elu nke a jidegodu eme ihe mbụ n'obi na-enye gị jide $500 ejikwana m ihe eme gịnị gee ntị iwere ya bụ afịa igote ọ ga-egotenwu n'ebe a m nọ ejiri m ego ndị be anyị ọsọ ego ndị ofesi ka nji nyemenụ nje n'ebe ndị Hausa na-agbanwe ego mgbanwee ya enye gị nke ịgba ndị ego na-enyezi gị $500 si na onye gịnị na-eme obiọma m nwere ihe nji asị na onye dịka gị aka na m aga m aka gị obiọma m were ya nyekwa m ya ọzọ Compra Francois. Abanyere. Obiọma m ịkamote na-evu ịkamote na paa Zema Zedu Akagote-levu Akagote na paa Zema Zedu Compra Francois. Oui. Obiọma m gaa ọfụma nna gaa nna ọfụma nwayọọ ngwanụ Compra Francois. ịkamote na-ebu ịkamote na paa mmadụ ọ nọkwa ebe a elee ndị bi ebe anyị nne nnọọ nwanne gị Olumma nọkwa ya Olumma nwanne akwụnakwụna nwanne gị ahụ Olumma nọ ya akwụnakwụnakwa elee ya Olumma nọ ya ọwa nọ ya gị gwa m bịa ọgụ maka na-akpọ Olumma ka isi wolu njọ ka m gwa gị shọta m ga-enweta gị na di m mmecha gị m ga-eme gị ị ga-amata onwe gị dikwa di m adịjọ ọwụ di gị
Shows am ga hu gị na ya mmechi gị m ga-eme gị ihu di m gị na-agba gbaba n'ime ọhịa ihu di mmadụ sef o shebe aga gị shebe agba onye iberibe nwụrụ anwụ agwachala m go doo ya aka na ntị agwachala m gị arụ ihere mme ositi mmadụ oruzele gị otu a ụlọ ọma lee ihe nọ nga ezuzu adị iberibe ihere ga-eme adị iberibe gị nwakwanụ na-achụ Barnabas gị nwa na-achụkwanụ Barnabas ahịjo ihere eme gị olu iberibe taa gbafuo dị mmadụ go jizi ihere eme olu iberibe adị iberibe ahịjo chai mmadụ nọkwa ebe ahụ pam. Good morning, sir. Good morning. Kedu? Adị mma. No. Amakwa ndị wo ekwan. Nna ya ụmụ ya Ahịjo. Ahịjo? Na Amuzi, ke ndị Amuzi. Eche ma nwaanyị obere ha. Ọ nwụrụ anwụ. Nna ya, nwaanyị ya nke mbụ, mana ọzọ m akọrọ. Igi na-ekwukwa na ngwa bịa were oche. Nna ya hapụwa. Ọ obere ihe ka mbara, ọ dị m nke iwere oche. Eziokwu. Ọ dị mma nsogbu anọ ya ngwa. Nna ihe mere na ewu na o nwere ihe na-enye m nsogbu n'ezinụlọ m na-agbasa mụ na di m. Asa aha ya Olumma, nwa nwanne gị nwoke. Olumma. Asa Olumma ka ọsọ wụlụ njọ. Ọ na-ekwe m ziri ike na-achụgharị di m ebe ole ị na di m. Di m na-asị ele m anya. Amaghịzi m ọ chọrọ iwu nwunye nke atọ ma ọ gịnị. Biko gwara m ya ohe m ji bịa. Gwara m ya sị hapụrụ m di m aka. Ya hapụrụ m di m aka, ya ga-achọrọ di nke ya. Ọhụhụ ụmụ nwoke ọzọ hụrụ n'ala. Ị ga na ndị ụmụ okorobịa juru ebe ahụ. Gaa n'ụra ata ụmụ okorobịa juru. Gaa na nkwezi ama ụmụ okorobịa jụchara ebe niile aha ndị na-alụbeghị nwaanyị. Ya sị na onye di ya mma na ọwụ di m Ahịjo. Biko gwara m ya si ya biko ya hapụrụ m di m aka. Ya hapụrụ ya hụ di m na-eshi ụzọ aga eshi ụzọ ọzọ gbafuo ya hapụrụ m di m aka biko ma ọ wụ ya mme ihe m ga-eme ya ọ ga-ama na m shigongo bazbil lọta m ga-eme ya ụta iche eme ụmụ agbọghọ n'ebe aha ndị na-achụgharị di mmadụ m ga-ebe ya ukwu m ga-eme ya ihe dochie ya aka na ntị ike ị na-adọ ya ha dochie ya ha ike ọwụ nọ na-epete bifo ugbu ọ hụrụ onye dị iche na nke m dị iche because aga m egosi ya ebe m si bịa ana gwa ya otu esi eme ya ebe ahụ. Ọ dị mma anọ na m ihe kwuru otu ịzọrọ ụkwụ gị 1 2 3 bịaruo nga ị mere nke ọma ịnụ aga m adọ ya ezigbo aka na ntị ndọcha ya ihu ị ga-ahụkwa na ntị ya dobiri adobi o nwa m biko nna anyị ị na-adọ ya ha dochie ya ihe ike maka mgbe m ga-eme ihe m ga-emegbu asị na ọ bịala nwunye Ahịjo ọ bịala nwa nke nwaanyị nke ọ bịala gwakwa ya o biko nsogbu anọ ya ngwanụ ka m mere n'oge ọjị nna anyị mba nsogbu adịghị Ahịjo enwe ihe ndị m ji n'aka lawala nwaanyị ọma jisike ụtatuo jisike n'ọfụma ka m bịala nna anyị nkwanye ka ọ dị Ahịjo Jesus. Ahịjo na-eri ihe dị ukwuu Ahịjo na-eri ihe dị mma Ahịjo na-eri ihe dị mma Ahịjo nnụnụ ga n'ahị gbọka azụ krafish Ahịjo si n'ebe ka o si n'ọ varanda pok o si n'ọ Cameroon ka ọ Congo a gara eso ga-eche Congo ga soro gị yọrọ nkwa nwa dibịa ana m ekene Nwata nwaanyị
Gịnị butere gị ebe a? Enyi m nwaanyị gosiri m ụzọ ebe a. Ọ sị m na ihe m chọrọ ka ị meere m na ị ga-emetere m ya ọfụma. Kedu ihe ị chọrọ ka m meere gị? O nwe onye m chọrọ ka ị gbaara. Kedu ihe ahụ mere gị? Ọ nara na m enyi m nwoke mụ na ya na-achọ ịlụ di na nwunye n'ike. Ihe ahụ ị chọrọ ka o ji omere gị ọ ga-emere gị ya. Mana gee ntị, a na-agba aka ahụ nwata ise. Hey! Ana bara ku na-eju ọnụ. Okirikiri ka na-agba ukwu ọsa na-arị elu. Nwata chile nna ya elu. Ngwongwo na ngwongwo. Awuchie ya. What here? Iruo na be ha. Tinye na mmiri. Bụ aha ị nwere ịtọ. Ekwela ka anya ọbụla hụ gị. Anya ọbụla hụrụ gị. Gekwa ntị. Anya ọbụla hụrụ gị. Ihe mere gị. Gbasara. Ngwalaba. Hey! Chuma. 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 Hey! Ekene! Ekimo! Ekene biangara! Ekene biangara! Chama! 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 Ekimo! Chama! Ekimo! Chama! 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 Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike nke ọbara Jizọs. N'oge awa kedu ugbu a, ana m asị onye ọbụla n'oge a mepee ọnụ gị n'ekpe ekpere ka anyị kpere nwanne anyị ekpere ka ọ gbakee. Kpere n'ekpewe ekpewe, mepee ọnụ gị, mepee ọnụ gị. Mepee ọnụ gị, kpewe ekpere ka ọ gbakee n'aha Jizọs. Mepee ọnụ gị, mepee ọnụ gị, mepee ọnụ gị, kpewe. Librados kalababa, makaye baluska, jibrados kalababa. You spirit of madness. You spirit of madness. Move from her. In the name of Jesus. Yora. In the name of Jesus. Be healed. In the name of Jesus. In the name of Jesus. At the mention of the name of Jesus, every knee shall bow.
enwe onye hụrụ m n'anya. Ihe a megide anyị eto ụmụ agbọghọ. Aga na-ahụtakwa Chioma n'anya karịa m. Nwoke ọbụla bịakwutere m nwere mmasị ebe m nọ. Mgbe a na-emene ahụ Chioma nwanne m ahafụkwa m sowe Chioma. Adịzi ka abịara m ụwa nke m iche. Ihe eme m enwekwa obi ọjọọ ebe Chioma nọ. Ọwụkwa na awụ m nwa ọjọọ. Kama ọ wụ ihe niile mere mgbe anyị dị ntakịrị nakwanụ ndị mekwerenụ ka anyị tolitere ụmụ agbọghọ. Ihe a megide ofu enyi m nwanyị si m na m gaa n'ebe dibịa. Isi ụlọ ọma. Agara m ebe dibịa. Ụmụnne m biko ihe chọrọ ime Chukwu agbagharala gị ịgbakọ ego ihe kwesịrị imegbu obibi nye Chukwu ekele ọgbakọ ego onye ọbụla Chukwu na-agbaghara ọgbaghara charala ya Obi na-agbawa m na-amaghị m ihe m ga-eme. Anya mmiri na-agbazi m ka osimiri ụmụ mụrụ amụ na-agbawazi m obi m. Chukwu bi n'igwe bịa nụrụ akwa m. Obi na-agbawa m na-amaghị m ihe m ga-eme. Anya mmiri na-agbazi m dịka osimiri ụmụ mụrụ amụ na-agbawazi m obi m. Chukwu bi n'igwe bịa nụrụ akwa m. Ụwa Chukwu bi n'igwe bịa nụrụ akwa m. Ụwa Chukwu bi n'igwe bịa nụrụ akwa m. Obi na-agbawa m na-amaghị m ihe m ga-eme. Anya mmiri na-agbazi m ka osimiri ụmụ mụrụ amụ na-agbawazi m obi m. Chukwu bi n'igwe bịa nụrụ